ndewo na ụmụnne ndị enyi ikwu na ibe unu anọọla n'ụbọchị taa. Ọ bụrụ na ahụ siri na ike kuto na nsọpụ na ọja mma siere Chineke kere eluigwe n'ụwa n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ya bụrụkwa na o nwere n'ime anyị ahụ na-esichaghị ike, kuto na nsọpụ na ọja mma dekwara Chineke kere eluigwe n'ụwa n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Anyị abịakwa ọzọ n'oge ndị Igbo dịka nsi kwuo n'ụwa. Ụbọchị ọbụla ga-akarị ụbọchị nke gara aga mma. Anyị ga-atụtụrụ mkpụrụ okwu ole na ole maọbụ ole ma ole wee rutu aka n'ụbọchị taa. Mkpụrụ okwu anyị maara ihe a na-akpọ ya na olu bekee ma ya amaghị ihe a na-akpọ ya n'olu Igbo. Mkpụrụ okwu ndị a dịka pineapple, ọ bụ aha mkpụrụ osisi. Pineapple, ọtụtụ ndị mmadụ amaghị ihe ọ pụtara na Igbo. Ihe pineapple pụtara n'Igbo bụ nkwụaba, akwụaba, dịka ọkwa mba si achị n'olu n'olu. Nke ọzọ bụ nke a na-akpọ banana, abụrụ ndị olu bekee. Banana, ihe ọ pụtara na Igbo, n'asụsụ Igbo bụ unere. Ụfọdụ ndị Igbo na-akpọ ya unere, mana ọ bụ otu ihe ahụ. Ọ bụ ihe dịka ọkwa mba si na-achị n'olu n'olu. Nke ọzọ bụ plantain. Ihe anyị na-akpọ plantain bụ n'olu Igbo bụ ukpochi ma ọ bụ ukpokolochi, dịka ọtụtụ obodo dị n'ala Igbo. Ụfọdụ obodo na-akpọkwa ya abịrịka, mana ọ bụ otu ihe aka ọ bụ. O nwere nke a na-ese a na-akpọ cigarette. Ọtụtụ ndị mmadụ amaghị ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Ya na-akpọ ya n'asụsụ Igbo mkpọọkụ obi ma ọ bụ mkpọọkụ mkpụrụ obi. Mkpọọkụ obi ma ọ bụ mkpọọkụ mkpụrụ obi. Ọ bụ ihe a na-akpọ cigarette ma ọ bụ cigarette n'Igbo. Nke ọzọ a na-esekwa nke ụfọdụ na-akpọ wii, mana ihe ha na-akpọ ya n'olu bekee bụ Indian hemp. Ụfọdụ na-akpọkwa ya marijuana. Ihe a na-akpọ ya n'olu Igbo bụ anwụrụ ike, mkpara akwụkwọ ike, ma ọ bụ nna anyị nke bi n'ọhịa. Mana ọ bụghị nna m anaghị ebi n'ọhịa, mana ọtụtụ ndị mmadụ ka ha si akpọ ya nna anyị nke bi n'ọhịa. Akwụkwọ ike, anwụrụ ike bụ ihe a na-akpọ Indian hemp na olu Igbo. Nke ọzọ bụ ihe a na-akpọ trophy. Ihe ọ pụtara n'Igbo bụ ihe nrita. Trophy nwere ike ọ bụrụ iko ma ọ bụ ọlaọcha, ọlaedo. Ha niile nọ n'ọnọdụ ma ọ bụ n'okpuru ihe nrita nọ n'okpuru ihe a na-akpọ trophy n'okwu bekee, mana Igbo ha na-akpọ ya bụ ihe nrita. Nke ọzọ ka a na-akpọ bana. Ihe bana pụtara n'Igbo bụ ọkọlọtọ. Nke ọzọ bụ certificate bụ nwere akwụkwọ a na-enye ndị mmadụ ma ha gụchaa akwụkwọ n'ụlọ mahadum. Dịka m gwara unu n'oge gara aga, ọtụtụ ndị mmadụ ma ọtụtụ amaghị ihe mahadum pụtara na olu bekee bụ university, polytechnics. Agafe ha na ụlọ akwụkwọ sekọndịrị, ihe ọ bụ polytechnic ma ọ bụ university. Ihe ha pụtara bụ mahadum, ụlọ akwụkwọ dị elu. Nzere mmadụ ga-agụ na nzere a na-enye onye ahụ ma ọ pụta ka a na-akpọ n'olu bekee certificate. Mana ihe certificate ahụ pụtara n'olu Igbo bụ asambodo.
asambodo. Ndị nke ọzọ wee sochikwa ha azụ, ndị dịka ụmụ anụmanụ ihe a na-akpọ ya n'olu bekee ọ bụ gịnị? Animals. Anụmanụ dịka agụ, ihe a na-akpọ ya n'olu bekee bụ leopard. Ọ bụrụ ndị na-asụ ụfọdụ asị leopard, ma ọ bụkwa tiger, nke na-enwe ududo ajị n'isi, nke a sị na ya bụ onye isi ụmụ anụmanụ niile. Ndị bekee na-akpọ ya lion, mana aha ya n'Igbo bụ ọdụm. Ọ bụ aha lion n'Igbo. Ka anyị tinyekwa anya n'okwu ndị ọzọ, ndị dịka anụ a na-akpọ wolf ahụ, ihe ọ pụtara na Igbo bụ nna gburu ede, edi abalị, dịka ọkwa mba si achị n'olu otu aka ndị mba nọ n'ala Igbo si akpọ ya. Ọ bụ ya bụ wolf. Nke ọzọ ka a na-akpọ elephant bụ asụsụ bekee, mana ihe ọ pụtara n'Igbo bụ enyi. Nke ọzọ bụ nke a na-akpọ cow, asụsụ bekee, ihe ọ pụtara n'Igbo bụ ehi na enyi bụ ụmụ anụmanụ, mana ha dị iche iche. Ụfọdụ amaghị mgbe a na-akpọ enyi, ụfọdụ amaghị nke a na-akpọ enyi, ụfọdụ amaghị nke a na-akpọ ehi. Enyi bụ elephant, ehi bụ cow. Ewee bụrụ gịnị? Ewee bụrụ ya. Nke ọzọ nke a na-akpọ ụlọakụ. Otu enwere commercial banks, enwere microfinance banks, ihe ha pụtara n'Igbo bụ ụlọakụ. Microfinance banks and the commercial banks, ha na-abụ nọ n'okpuru mkpuruokwu bekee a na-akpọ financial institutions. Kama ị ga-asị ọ na-arụ ọrụ na bank, maka mana ọ na-arụ ọrụ n'ụlọ akụ. Kama ị ga-asị na ofu n'ime financial institutions na obodo anyị, esi ofu n'ime ụlọ nchekwa ego, ụlọ ọba ego dị na ala anyị ka ọ na-arụ ọrụ. Ụlọ nchekwa ego, ụlọ ọba ego ka a na-akpọ financial institutions. Ọ bụ ihe ọ pụtara n'olu bekee. Mana ụlọ ọba ego ukwu, nke ụlọ ọba ego niile ma ụlọ akụ niile nọ n'obodo nọ n'okpuru ya, ka a na-akpọ Apex Bank. Mana dịka n'obodo anyị ma ọ bụ n'obodo ndị ọzọ, ihe ọ pụtara bụ Central Bank. Ụlọ ọba ego ndị ọzọ ma ọ bụ ụlọ akụ ndị ọzọ nọ n'okpuru ya. Ọ bụ ụlọ ọba ego na-echekwa ụlọ akụ ndị ọzọ dị iche iche n'otu obodo, n'ime obodo ọbụla. Nke ọzọ anyị ga-etinyekwa anya bụ ọ dị mma. Nke ọzọ anyị ga-ekwu okwu ya bụ nke a na-akpọ touch n'olu bekee. Touch bụ ihe a na-eme gbaa nwa ọkụ onye. Ihe ọ na-akpọ ya bụ mkpọọkụ ụmụ agbara, ma ọ bụ mkpọọkụ nwa bekee. Mkpọọkụ ụmụ agbara ma ọ bụ mkpọọkụ nwa bekee. Ọ bụ ihe a na-akpọ touch n'olu Igbo. Nke ọzọ bụ nke a na-eji agbanwe ọkụ wee tinye na osi ite nọ n'usekwu. Osi ite bụ, ma ọ bụghị ihe ndị bekee na-akpọ stove, ọ bụrụ kuka. Ma ọ bụ ihe ndị bekee na-akpọ stove, ọ bụrụ nke a na-akpọ kuka, ọ bụ ya bụ osi ite. Usekwu ma ọ bụ ụlọ ekwu, ihe ọ pụtara na Igbo bụ
usekwu ma ọ bụ ụlọekwu bụ aha ndị Igbo na-akpọ kichin. Usekwu ma ọ bụ ụlọekwu bụ ihe ndị Igbo na-akpọ kichin. Ndị a niile nwegasịrị aha. Ụlọ ụka nwe onye n'ime anyị, ọtụtụ n'ime anyị ma ihe ọ pụtara. Ụlọ ụka onye bụ chọọchị. Ụlọ okpukpere bụ place of worship n'asụsụ bekee, chọọchị n'asụsụ bekee. Nke ọzọ bụ nkwenye anyị na-ekwenye. Nkwenye bụ ya na-akpọ religion n'asụsụ bekee. Nkwenye bụ ihe a na-akpọ religion n'asụsụ bekee. Nkwenye bụ ihe a na-akpọ religion ma ọ bụ okpukpere. Nkwenye ma ọ bụ okpukpere ka a na-akpọ religion n'asụsụ bekee. Wee bụrụ gịnị? Wee bụrụ ya. Ọ dị mma, otu a ka ọha m n'ọnụ n'ụbọchị taa. Ka ọfịa dịwa ka enwe amaghị. Ụbọchị nta ka anyị chọọ n'owere nchi. Ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ihe onye ọbụla na-achọ dị mma, ya eruo ya aka. Echekwana nwanne gị echiche ọjọọ, etinyekwa aka na ihe ọjọọ. Afọ a ga-adịrị anyị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.